Yombuge Biaba. Yes, on boom. Okay, money how I'm back up on social media in Nemganiru. Ganero. The way for Nana like a pilot to kill us. I told that to Taco Sheze. I took a lot here. The way for now, have I one anata. The way for now, have I one aga chabata. Face if for now, have him gonna hog it. I want to got cheba. Yes. Yeah. With a phone now, face it the other side, which I don't know. Face if for now, have I which I don't know. Lazo. Don't know. Chief enter to get front. Chief enter to get front. Chief air front. Ike ikure n'ike vugoita. Ivugoita ike. Mba. Adva m gị goita mere gị n'ike. Mba o. Ya were fonu gị. Aha gị. Ama ibu Chinasa Uzoma. Akwa nwere ihe a na-akpọ natural mmadụ ede natural. Ede natural na enweghị peace of mind. Why am I peace of mind? Otele natural na na-abụ ihe ịkpụkpara. Enweghị peace of mind. Nwere peace of mind. Agbọbịa yiri ya. Anya ị na-eme eko. Mba. Saha gị ogene. Afam bụ Chinasa Uzoma. Ịdị afọ ole? Adị m 27. Mụọla nwa n'ụlọ? Mba. Kebish na watch him. Nsi Port Harcourt. Gịnị ka ị na-arụ? M na-arụ na school. Bụ ebe ahụ ị nọ ya academic shift from there. Okay. Ị na-arụ ebe? M na-arụ na school. As what? M na-arụ as supervisor na school. Na boarding school. Okay. Ị meela nwaanyị na nwaanyị mbụ? Mba. Ka ihe mere iji achọga di ugbu a? M chọga di because m chọrọ isettle down. Nne gị na nna gị ọ dị ndụ? Mama m dị ndụ but mpa m anwụgo. Chai, don't know. Nna gị nwụọna. Gịnị gburu mpa? Ọrịa ahụ. Orphanage daughter. Ị na-eshi ushi? Mba o. Ị nwere mata ọdọ? Mba. Akwụkwọ ji adọ gị? Mba. Paịlụ ọ dị gị? Mba o. Ọrịa pipi ọ dị gị? I butela ọrịa senta tebụl mbụ? I butela ọrịa senta tebụl? Senta tebụl bishop amakwa m nke okwu ọrịa senta tebụl. Ọrịa senta tebụl ọ ga-ebe ụmụ nwaanyị ya na-akụ ha sọta ha tinye aka n'ike ara ya na-akụ oke ike. I butela ya mbụ? Mba o. Mba. What of ọrịa clock it? I butela ya? Mba. Ị ma nri eshi? Yeah, very well.
In all of time, we can't be a wagon or a wish in not a log. Choriku wish not charelum, yes. Get him and a low that man, no brand of wagon or a log. Bishop, anything no la imerani. Mama me ask no like ya. Maggins or like on yo. Os na gwaya adịghị mma. Okay. Maggin at the person yelly happy. Mba, ọ what no say ọ dịghị straightforward ọ ihe mere ya. Onye all I do no straightforward. What all I do no straightforward. Okay, but no na things. How many years na ka gini ahụ be? Mụ na ya nọrọ naanị eye. Okay. After a year, this is straightforward. After 1 year, or this is straightforward. Mụ na ya nọ na-edate when it's time to settle down. So mama miss him. Maggins. Ọ dịghị a straightforward person. Ọ dịghị straightforward. Onye ahụ Maggins ga-alụla onye ebe. Ọ onye Rivers. Iwe onye ebe. I'm on Imo State. Ebe n'Imo. I'm onye Ọhaji local government. Ebe na Ọhaji local government. I'm onye Ohuba. Onwere mgbe ị nụtara agba gị. Mba. Iji aga oke chọọchị. Isi na ọ na-eme oke chọọchị? Mba o. Arụ ala ọ dị gị? Mba, Bishop, mba. Arụ ala ọ dị gị ga-etu nwa chịkwa Bishop. Ọmụ na belu gị. Dị arụ ala, ịgbaghị ma dị arụ ala, ma dị arụ ala. Bishop adịghị m arụ ala. Bishop. Sorry, sir. Sorry. Ndo. Ị nụrụ ọlụ taa ka ị gafere nga anyụ onye ara anyụ ama mere gị elewe anya na amụ. Mba o. Ụmụ nwoke ole tarala gị? Ọ wa atọ. Ha ma atọ naanị ofu onye bịara sị gị na ọ chọrọ ịlụ gị. Ndị ka ọzọ how many years ka gị na ha lụrụ ha gwa gị na ha chọrọ ịlụ gị? Mụ na ha erughị dị erughị 7 months, 3 months, 4 months. Ị nọrọ n'otu a ga-eju onwe gị ihe mere gị na ndị ka ọzọ eru 1 month, 3 months, 4 months unu eseparate. Mba o. Ime. Iso na ụmụ nwaanyị ndị a na-achịli okwu nyere m aka ka ewu okoso nke onwe gị na bed. Awụ m koso nke onwe m. Ọka iwe okoso nke onwe gị ewe onye na-awa ịbịa gị were ụkwụ gbagide na wọl. Okay, jee anụ taa gị were ụkwụ gbagide na wọl akwụ ya iwu okoso nke onwe gị. Ama m Bishop aghọtaghị ahụ m ndị nke i kwuru. Enwere ụmụ nwaanyị wụ ha ga-eta ha were ụkwụ ụzọ ha nga na wọl ma wọlụ nyere ha aka ha marịwa ahụ. Nwa ụmụ nwaanyị wụ ha nọrọ atama ha nọrọ nke onwe ha marịwa onwe ha without wọl nyere ha aka
Elenke wa we will koso awu de ka nka na ba okoso. Iwo koso ke wo wall nyere m aka. Eji m eji aka m nye n'onwe m aka. Ohu wọlụ na-enyere m aka. Okay. Okoso gbara na nwa mere wayo wayo. Oji waya ata bụ dimpa. Take ya. My God, sir. My God, sir. My God, sir. Atagile ke mbogi fail or break. Mba. Wale mba atrage mama ishi ni ke mwishiwa. Mba Bishop. Mba. Otele goja afu aso. Mba. Ncha white oja afu tagi no tele ma ga tagi. Hi. Mba o. What of homo? Mba o. Otele go fu cholesterol. Otele go fu cholesterol, guess mu. Mba. E wale mba tawaga no one day. Okpu na bụ ihe agba kpoo n'ime otele gị ya agbapuo gị sọgba nwoke ahụ ajọ gị sọgba wala. Mba o. Ege nye ele dị mkpu na-eti. I say, oh baby, I'm coming. And I say, oh baby, you are coming. Oh, baby, I'm coming. Genotype again. AA. Blood group again. O positive. I have phone number. 081. Watch Italia. Watch Italia. Well, we should watch Italia. My name is the Wicked. Come on, subscribe for that place. So you can subscribe or check out. Subscribe or like ya get share ya. Awaraya bag. And watch it higher get back. You just know what you have to share the game for what? Subscribe or for this place. Phone number 081 62 41 2297.